Asem ka mepụtara unu vidio. Ana ngote ite ọkụ. Nke a bụkwa nke a na-esi n'elu ọkụ, n'elu nkụ firewood. Ọ bụ ite firewood. Mana ite ndị nke a, ụdịrị ite a na-enyere aka. Ọ bụ ka isi esi ụkwa. Na ihe bụ ụkwa. Ụkwa bụ bread beans. Dee na Google bread beans ụkwa. Ị ga-afụ ya, ọ ndị Igbo. Ụkwa nke a na-akpọ fịọ. Black peas. Dee na Google. Ị ga-afụ ya. Ndị a na-afịa arụ isi. Nke isi ya n'ọkụ. Kerosene gị ma gas ga-agwụ. Ebe ị na-esi ya. Kerosene gị ma gas ga-agwụ. Kerosene gị ma gas gị agwụ. Ọ ka mma igote ihe ka. Isi ya na ya. Ya lo gị ọsịsọ. Ya bụ na ihe dị mkpa na mmadụ ga-enwe n'ime usekwu. N'ime usekwu ya pụtara kitchen. Usekwu bụ kitchen. It's important you have it in the kitchen. Ọ dị mkpa na enwere ya na usekwu gị. Yeah. So obi aṅụrị dịkwara maka mmepe ya. Bụ ihe ngote bụ ihe mfu. Maka na kịta azụ igote ihe ịfụzi ọma bụ ihe ibu n'obi gote. Ọ dị otu ọzọ. Agbanyere ego ole iji wee go ya. It doesn't matter how much it costs. These days, if you buy things, when you receive it, it's different from what you saw. They use AI to upgrade pictures now and everything. So when you're buying things, ordering things online, you just be hopeful that it's going to be the same thing you saw. That's what I said basically in Igbo. But this my video now will test your capability if you're hearing Igbo very well, or if you're not hearing, or the level you are in.